ị ga-afụ nwaanyị mgbe gị na ya na-ayị lọv na-egbu unu ka mmanya gị na ya na-abụ ọ nọ na-eme lọvi ọ nọ na-agbara n'ihe osisi ya na-akọrọ gị ha stori gị na-akọrọ ha your own story unu enwee planụ nweta obere ego gị ga-nye onwe ka isi wee sefute obere ego gị nye ka obi wee dị ya mma after 10 years or 5 years ya fụsie gị as old person ya fụsie gị that enweziri atụrụ onidiziri again chukwumekori ya mana ọ gakwuo skuulu ya fụnị ka gị gụọ akwụkwọ fụnị ka gị enwee nem gị buze old format uplift your elephant on bell ife na-ekwu na bụ 99 mpagide mma gị ama ngwa gị ya gee ntị ka m pedegolo na ka m gwa gị betin dị on board na nwaanyị adịghị alọvụ ihe nwaanyị na-enwe bụ feelings ịghọtago nwaanyị aha ị na-ese ogo since ka ị gotere iPhone 12 enwe ndị na-eche ka gotere iPhone 15 Pro Max so ime ole ike kwere gị izuo ike agbaghizi na adịbu nwaanyị n'obi ịghọtago lee ife na-eme between Lord Lamba Queen kedu ka ị ga-esiga nwe enyi nwaanyị dute na Lord Lamba nọ na limelight ngwa bụ nwaanyị gị ga mepere ike gị atụọ gị ime and inwekwere enyi nwoke o and enyi nwoke ahụ ị nwere ụnụ na plan nke ụnụ lụọ ga-efu Lord Lamba duto n'ọnọ na limelight ịhapụ ya tụọ gị ime then gị chọzie ka itie wee iri n'ọsọ mgbe Lord Lamba sizi na ọ dozighị elu gị na is not ready for marriage gị na nwa ibe gị ebido takụlụwa ya ọ ihe bịara woman supporting woman the same woman supporting woman ga-abụkwa woman hated is follow woman forget ife ị na-afọ ife a na-akọ nwa ya alakịrị onwe ha ụmụ nwaanyị alakịrị onwe ha egwudagharịa onye ọbụla agba ọsọ gee ntị ị ga-afụ nwoke na gị ya afụ onye na-agụrụ skuulu since nursery school ha na-agbaka myself kadịna morota obodo ịjọ nwaanyị onye na-agụrụ university ya sị gị na o chefugo ịghọtago ife na-ekwu na bụ 99 na mpaka na ọmaga ama ngwa gị ya nwaanyị abụ ihe a na-ebu n'obi eburu nwoke na-agba mbọ focus on na that money focus on na that struggle ịghọtago focus on na that struggle because ị ga-afụ nwaanyị na ya afụ gị na say I can date a guy that is broke ọrụ eji inwe ebere ego ga-eburu ha spek so ife na-egwu na bụ 99 mpagị na mma gị ama ngwa gị ya eburu nwoke mara ka isi handụrụ ụma mmata ebere nwaanyị n'isi buru nwaanyị na shoulder enyere gị aka share the video